Amara mboge bidolo. Ndị enyi gị ga-amara na onye na-efe siri ike. Amara mgbe ọ ga-ebidolu, ezinụlọ gị ga-amara na chi na-efe siri ike. Amara m na onye nche m nọ nso. Amara nọrọ apụghị kwa. Amara mgbe ọ ga-ebidolu, elu ụwa ga-amara na onye nche m dị ike. Amara no we make it a music. Amara orabugi wayo Amara ogebidol chan yeluwa gamara onye nchemdi. Amen, hallelujah. Amen, hallelujah. Amen. If I hear your hand, we go somewhere. Amen, hallelujah. Amen, hallelujah. Amen. Can I see your hands like this? Why you? Let me see your hands. Amen, hallelujah, amen, amen, hallelujah, amen. I want to hear you. Give my backup. Amen, hallelujah. I want you to leave your seat and come to this place. I will spend a few minutes and I will go. Leave your seat and come here. Announce that sleep to leave you. I have something to tell you. Go. Leave your seat and come. Can I hear your amen? Amen. Amen. Protocol, leave them. Protocol, leave them. Protocol, leave them. Everybody come closer, leave them. I have a prophecy for you. I have a prophecy for you. You see, in this life, you will not disappoint your generation. Amen. Amen. Oh my God. We are going somewhere. You see this year's tutorial. You see this year's tutorial. Can you challenge us such? Listen to me. What we are doing now looks like a joke. I want to prophesy to you. Before the end of September, your testimony will hit you. Then you understand what we are doing here is spiritual. Amen, hallelujah. Amen, hallelujah. Amen, hallelujah. Asuswa, basosoneso. Adi asuya ni mokomo.
asụsụ ndị nsọ na ndị nwe mmeri ha nụ ga-abụ ndị ga-asụ asụsụ a. Imepe ọnụ gị si eme Jehova ebulie gị elu. Imepe ọnụ gị si eme Jehova anyanwụ ụzọ gị. Imepe ọnụ gị si eme Jehova agọzi akara aka gị. Imepe ọnụ gị si eme Jehova ebulisi gị elu. Imepe ọnụ gị si eme Jehova agọzi gị. Imepe ọnụ gị si eme Jehova ebunye gị okpueze. Imepe ọnụ gị si eme ụzọ gị agawa were were. Somebody jump up and say amen. Enjoy it, enjoy it. Yo kokoko Jehova ebuliwo melu. Kedu onye Chukwu ga-ebuli elu karịcha ya biko welie aka elu. Kedu ndị Chukwu ga-emere Disemba 2024 ya biko welie aka elu. Kedu onye Chukwu ga-akacha wee gozie n'ebe a ya biko tiwe alelo. Enwere m ajụjụ. Onye Chukwu gọziri n'ụwa o nwere onye ga-akọjọ ya? Answer me, be my backup. Onye Chukwu buliri elu o nwere onye ga-ebudata ya? Ọnụ ụzọ Chineke m mepere o nwere onye ga-emechi ya? Enwere m ajụjụ. I have a question to ask you. Bitetala we urano tata, we rebia we ba tata, o we ronye Chukwu masuri we. You know they answer me well. You know they answer me well. O we ronye Chineke marora neba. O nwere onye Chukwu mejọrọ n'ebe a? O nwere onye Chineke kọrọ ọnụ n'ebe a? O nwere onye Chineke gọziri n'ebe a? Ya biko welie aka elu. Iyo kokoko Jehova ebuliwo melu. My God has lifted me. Jesus say bully wobelo, bully wobelo, bully wobelo, bully wobelo, bully wobelo, bully wobelo, bully wobelo. Let me see your hands. Let me see your hands. Lift up your hands. I want to see your palms, your palms. Don't worry, very soon I will take you to somewhere. I prophesy to you. I receive. You are going to be the latest person in your life in the name of Jesus. You are going to be the richest person in your family in the name of Jesus. My God. I don't know whether you believe it. Bring that keyboard down. Let me see your hands. You are not singing with me. I want you to be my backup.
Ife chukwu dere maka gị ihe ahụ ka ị ga-abụ. I see 7 girls here getting married to a wonderful husband. If you say amen, it will be your portion. If you say amen,